Ochulibo. Aya, sawa, aya, sawa, aya, sawa, aya, sawa, aya, sawa. Omeleme. Anu na bwebwe nya na tanli. Please let me join me to welcome the mother of the day. The house join me to welcome the mother of the day. No other person than our mother, our sister, a friend of us, Pete Florence. It's in one. National president. You are Wanyi kibe Ano na bwebo na natalin Ano na bwazekwe Ano na bwebo na bayalin Ano na bwebwe Ano na bwebwe nya natalin Ayo lady Abala wanyo dogu Onye mwali wali fe Onye juli juli fe Sisa mwansa debe keneyi Ekene kanene, akimelo na mufu anyanu, ekene deli. Eze wanyi, one na Nürnberg, Germany. Eze wanyi dekeneli, eze wanyi bilinu, ikimelo na mufu anyanu. Asapete wanyi oma, asapete mwoka buonu. Ezigbo bigi amakanu ekene kanene eze nwanyị na Germany ekene dili ma amụchala amụcha ọkpọ n'oge ukwu ihe ọwọ debe ma ọgbalụ ka isi enyeze ewe na-anọzi gị na ụmụ uchu Akwata local government, Anambra State nke Nigeria. Nwa mụrụ na mma, nwanyị amụchala mụchan. Nwanyị mụrụ na mma, ọkwọdụ ebe ka mụla mụghị. Ewe nụba gị n'umuchu, ebe ije asịrị ije dị nụ. Eze nwanyị odogwunu, agbala nwanyị. Agbala nwanyị ka ibie. Anọ na gbagbenye na tanina. Igbo women leader na Nürnberg, Germany. CEO Lozi Queen Foundation. Nsi na onye nwere ife. Metron CWO English Catholic Church Nürnberg na Germany. Abala kibiye Queen of Nürnberg nke Germany billing. Queen of Nürnberg eze nwanyị one. Anụ na-agbegbe ya na banin. Fashion woman Iron Lady ekeneli Size wasa debe ekeneli Akime Ikeneteli Wanye bu samanu Wanye bu sama Asine zo biga maka kwa maka CEO Holy Angels Music Gospel singer Lozi Queen Foundation. Keduzi makandi nenyelaka Sina fakale lakale. What about your dedication to the things of God?
maka ndị widows and widowers and the less privileged, ndị nke ị na-enyere aka. Ya dịrị gị na mma n'afọ Jizọs.